A reading from the Gospel of St. Mark, chapter 2, verse 3 to 5. Then they came to him, bringing a paralytic who was carried by 4 men. And when they could not come near him because of the crowd, they uncovered the roof where he was. So, when they had broken through, they laid down the bed on which the paralytic was lying. When Jesus saw their faith, he said to the paralytic, "Son, your sins are forgiven you." My dear friend, may you never lack good friends in time of need. Entonces vinieron a él unos trayendo un paralítico que era cargado por un cuarto. Y como no podían acercarse a él a causa de la multitud, descubrieron el lecho de donde estaba y haciendo una abertura, bajaron el lecho en que hacía el paralítico. Al ver Jesús la fe de ellos, dijo al paralítico: "Hijo, tus pecados te son perdonados". Mi querido amigo, que nunca te falten buenos amigos en tiempos de necesidad. Mmadụ ụfọdụ butere ya otu onye akụkụ ahụ ya kpọnwụrụ akpọnwụ, nke mmadụ 4 n'ime ha buru, ebe ha na-enweghị ike ịbịaru ya nso n'ihi igwe mmadụ ahụ. Ha meghere oghere n'elu ụlọ n'akụkụ ebe ahụ Jesu nọ. Mgbe ha meghechara ya, ha budara onye ahụ ya kpọnwụrụ akpọnwụ n'ute udina. Ma mgbe Jesu hụrụ okwukwe ha, ọ sịrị onye ahụ akụkụ ahụ ya kpọnwụrụ akpọnwụ: "Nwa m, agbagharala gị mmehie gị niile." Ezigbo nwanne m, ka ezigbo ndị enyi ghara ịkọ gị mgbe ị nọ na mba. God bless you. Chineke gọzie gị. Dios te bendigas.